niile na-eje ụka. Ngwa mana your extended family na-eje ụka. Why iji wee hapụ ha? Why can't you start that you're preaching from there? Why can't you conquer your home first before Ishigata ka ebe ka nke amụnwa? Iwe onye Imo steeti ya ụmụ onye Nnewi. Ụmụnna unu niile ejedebe n'ụka. Ụmụnna unu niile ejedebe n'ụka. Ọ ya eji wee wuruzie mmụnwa wee zugo ka ya bịa bido na m. You see? Ụmụnna ụka na-eje ụka. Ụfọdụ n'ime unu nne na nna unu je morning mass this morning. Ịghọtago? Ụmụnna unu nne na nna unu jere morning mass this morning. Keduzi ife o ji wee wụrụ mmụ? O nwelu program mmeri yesterday ka nwanne nya about some of the evil tradition any they address or any they abolish by. Why can't you preach along that line? Why can't you promote our culture and tradition? Kuzikenelu ndị mmadụ ife culture and tradition ahụ na-ekwu. Ona kuzibo onye mmadụ. I can tell you that now a lot of all these guys say na-enye mkpọtụ up and down. They don't even know what our culture and tradition is. Why can't you teach them what culture and tradition is? Okay, Collins Uzoma, can you tell me our culture and our tradition? Can you tell me when you say Omenala is our tradition and culture? Can you tell me the Omenala that you are talking about? Let me bring you up. I am sending you invitation. Connection failed. I want you to come up here. Come and teach us. I want to give you like 10 minutes to teach us about Omenala Igbo. Accept your request. Accept your request and come in. I want you to come and teach us about the Omenala Igbo in a church I practice. I have practice. Kelu. Adding. Accept one now. Accept one. Accept one. Accept your request. I want you to come and teach me now about Omenala Igbo. I don't know about it. I want you to come and teach me. Megodunu ka ndị mmadụ malụ na Omenala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Megodunu ka ndị mmadụ malụ na Omenala Igbo na ọ bụrụ ịgwọ ọgwụ. Condemn godunu ndị niile ji the guys of Omenala Igbo were ihe na-eme alụ na ala Igbo. Ihe ekpochagodo ebe ị chọrọ ka mmadụ bịa wee jesizie ebe mmadụ nọ na-achọ ka ịkpọta onye ahụ ebe anyị chọrọ ka o jewe. Ọhịnụ kata bịa na mansion ebe m kpọrọ m na-akpọje m na n'ụlọ ata ebe azaghaz. You first of all put your house in order before you start trying to invite people to your house. Otherwise, does dress good Omenala ahụ gwagodu ndị mmadụ ife Omenala Igbo a is all about. Gwagodu ndị mmadụ benefit of ibe eme Omenala Igbo a. Gwagodu ndị mmadụ na ịgwọ ọgwụ abụrụ Omenala Igbo, na ịkụ nsị abụrụ Omenala Igbo. Kụzigoduru ndị mmadụ ụdị ndị dibịa wu ndị na-advocate for Omenala Igbo na ndị abụrụ Omenala Igbo ka ha na-eme. Gwagodu ndị mmadụ na ndị eze nwaanyị na ife niile ha na-eme na ọ bụrụ Omenala Igbo. Let this form the basis and foundation of your message first. When you end up sensitizing our people on what Omenala is and what Omenala is not, then you can start now converting people now to that place. That's your message alone. To capable of clear doubt to don't even madonna. Onya when you can see, oh, so ne fale, I check no onye will see Omenala or go. It is enough. It is enough. Manona, I am happy for when I name me for. Yeah. Happy for ya,
Una na-eme ife ọjọọ. Unu ya ejegodu jụọ nna gị ọ nne gị ọ nna nna gị na ọhụrụ nọ ndụ. Ị jụọ ha kedu ka o si wee dunwu isi ndị ọcha wetara missionary ebe anyị, wetara Christianity ebe anyị. Ịdụ able to convince our fathers ha wee hapụ their practice wee sobe nke ha. O nwere process. Number one, ihe ebugodo ụzọ kọwalụ onye ahụ benefit of ife ahụ ị na-ewetara ya. Ihe ebugodo ụzọ kọwalụ onye ahụ Keriba na dọlụ na-eji sọpụrụ program onye debe ife a mecha ka m bịa welie. Debe ife ahụ ebe a mecha ka m bịa welie. So ndị ọcha wetara ụka be anyị wetara ụka buru ụzọ kọwalụ ndị nna nna anyị ha ife ọma. Okay, ka obi susu pụọ here, susu out immediately. Yeah, susu out. Ewu oju na-enweghị any single thing unu nwere to offer. Unu chọrọ ka ụka n'aka unu wee nwee ike perfect ebe criminal activities unu na-eme. It will never work. It will never happen. If that is the reason unu ji wee chọọ ka ụka na, it will not go. Iya kpọta ya n'iyi, iya nkụta ya n'iyi, iya anụta ya n'ọgụ. Yes. Iya kpọta ya n'iyi, ịbịa ya anụta ya n'ọgụ. That is the only thing I need to tell you people. But na chere before ikwu okwu. So ndị ọcha wetara ụka be anyị bịalụ buru ụzọ kọwalụ ndị be anyị what Christianity is all about. Kọwalụ ndị be anyị what they stand to gain. Kọwalụ ndị be anyị different ways ha ji wee na-eme nke ha, alternative way nee na nke ha, nee how beneficial nke a bụ to you, nee ntụ isi elusu more, nee ọghọm inwelu na nke ya na practice. They compared and contrast. Our people say, okay, let us buy what these people would allow. In other words, if you want to take our people back from that place, you will also bring your own. Go na the moment they put Omenala Igbo. Ife ndị mmadụ na-eche. Idogodu clear our doubt ndị mmadụ na ife ha na-eche. Kuzime goduru ndị mmadụ ife wu that our culture and tradition. Kuzime goduru ndị mmadụ what they stand to gain when they go back to the ways of their fathers. Kuzime goduru ndị mmadụ na ife ha na-echekwa n'omenala na ọ bụrụ onye awu omenala na so person ha na-efiru na ọ na-eme omenala na onye ahụ ada eme omenala. Megodu ka ndị mmadụ ghọta na ife Mathias na practice abụrụ omenala Igbo. Megodu ka ndị mmadụ ghọta. That will be the best way for your message to start sinking. But if you think that some of our people will bad experience from the past. Yes. These people church Sidoka, deeper life, watchman, grace of God. Those people value those churches. They have what their experiences to like before I went by those churches. Decide there, after we see it for Basalo Waka, Kahal Noruseni Meba, Kabasielo Wehoka. No, we first of all, no foundation of where people are coming out from. Yes. Why did it? They call the mother. You wait to see her. She had to see no back. Nay, fat, they to her. Nay, fat, they to her. Nay, fat, they to her. Message, Yanaba. But I know that I say I practice the people on there for so many years, and so many people are not even complaining. For me, I'm not complaining. When any one of my family not complain. Gabaniru. Ekele nge have the first time I go.
Utomo. This is going to be this even we go na Mathias the entitled to his own opinion. Yes. I like that question. Ịma na oge ụfọdụ na anyị bụ ndị mmadụ ndị omenala ndị ụka anyị na-aga na-afụta nwaanyị ka asị na anyị bụ enemi akwe na ghọta onwe mgbe omenala ndị ụka ji ebu enemi ife ndị wee sị na Mathias dị entitled to his own opinion ịma ha main threats Mathias nyegoro ndị ụka ogwe nke ọ carry out so ife niile na-abụ okwu ọnụ aka ndị osi ọ bụghị niile ekwuru ị ga na-etake serious Mathias na-afụ kịta ngwa nke bụ eziokwu. Do you know Mathias Ejiofor love Ebuka Obi as onye Igbo ọ bụ? Na akpọta Ebuka Obi na gwọta ya Mathias mana amụghị na ife bịara oke etie Mathias na ife ọjọọ merụ. No. Ajụjụ jụụ m ka m na-asago ajụjụ ka m na-asa because ị na-emete ka Mathias wait ka m bịa na ezughị allow me to talk first. Because the way he says this, in another case, no man is so Mathias, no like Omenala, and Anthony did against Ndoka. Okay, for now, I'm still a Christian, I'm not a church. Allow me to talk now. Just give me this opportunity to talk. Open Mathias now, I'm not an Igbo, condemn Mathias. Even the Mahoja, Eban Lapatus, West Nondoka, before an Apatus Yama. And a video. Condemn Mathias, send it for me that drama. More actually one that no one of the family I go. Or actually one that all holy TV, you know, Hunter Omenala, when I go, I condemn on that video. The pastor man keep I will see condemn it. So when I said that Nandi is Mathias, my I tell you, my spot for John is a lie. But you are proving it here. You are proving it here. No, you see, you are the one. You fail to understand. You fail to understand. It's like this way they prove here. Okay, tell me. Are you aware that there are so many families today? No, na accuse Ndoka. No, Ndoka. Are you aware that so many families in Onoku way to Akoku as Webido? Okay, no kafo. One net. Okay, can go one. Okafa no go one. Okay. Tonitena, cafe tonitena, or tonitable, or moyen tonitable. Okay, can no cap for Okafor, where threaten no, okay, a womecha, okay, when what are you aware that now it's a mukwa to see between those two families? In as much as no cake no cap when you can what as a result, no more cap for Capelipulu, no cake. Are you aware? Yes. Are you aware? I'm aware. Yes. You. So, our name, by the mere words, no cake, no, you woke up. You can put on Yabuye, you can put on Yabuye. Ebo Nikweta, no more careful, can never forgive Okeke family because of that word. Are you still telling me that na empty threats or personal opinion that we should encourage people to keep making utterances all in the name of personal opinion, or that we should start keeping quiet all in the name of empty threats? Is that what you are telling me? One kind threat again. One certain time, I asked me video that no go na I video babo no ko. I want me that video. Okay, my idea. Since yawa o me that video. O ko na ka bogoro na Nigeria. Man Igbo. And every word can take serious. Always wait. Always some man had empty word. Do you understand? And some of those words they draw attention of people. They catch cruise. Brother. Are you aware that now so many nkata will mad? Now so many nkata will destroy business mad. Now so many nkata will destroy mad. Now so many nkata will what mad. Are you aware that some of those nkata na 1 year, 2 years, 3 years, 4 years, no further na 5 years or 6 years? Are you aware? Yes. Oh, you can say about make that statement be made that thing. For instance,
Thank you very mmadụ much. nwere ike ikwu something dabara mmadụ na-ekwu okwu ọ kwesịrị dị ka afọ ife ọ na-ekwu ọkụ na-ata na Problem with that now, I understand the feeling. The only problem in Welu is that now you still want to exonerate Mathias from if I know. Otherwise, no. If he ain't on at the same page with even Neku, but the only problem in Welu after Mathias Yahana whereby we you want to make us to understand that now not too serious, but here you are accepting that now. Okay, Emana, never the Ronyohi. Emana the Ronyohi. Jungle justice anime. Emanage that Alonyohi. Muki the Pujan office in Denche put a hand there over to the police. Emifane engineer, jungle justice ya. Emifane engineer. If the engineer jungle justice, I won't have any detective, any of Kayana, this security agency also. No. At that point. No, they take care. No, even an engineer, jungle justice is a will for one person to start something. The moment the first person malola, the second person wakalat, the third person they put on sisikwa, the fourth person you put on the fifth person you put on the very money the tikdonya you boy ba. Now, law enforcement agencies not let that place. They can stop it. My brother, my idea. My brother, I overpower police, overpower. If you overpower police, if you overpower police, it's one matter. That is Nigerian police. Get here. I know actually woman like this. Oh yeah, where is road? I talk I carry jungle justice on him. It was police who that rescued the person. After me, I am now. I can do no more. Enforcement agencies are not there. That is only where jungle justice can be carried out successfully. And the mother follow the police to their station. And I say no police in all here. I am telling you that NSAS people followed the police to their station, and then the police ran away. Before the name end there up, police stations. Do you know that such activities was started by one person who is willing to start, then other people will follow? Now, even this thing, when somebody say a word, only a person do willing to carry out that word. For you to know that thousands of people are ready to do that same thing, but they are waiting for one person to start. Are you aware? So many people are willing to carry out that act, but they are just waiting for somebody to start to make himself an scapegoat. Now, start here. You will find so many people joining now. Now, my brother, the only thing I would tell you is when you see evil, call evil by its name, not mind them. All mother, okay, for one day, maybe. I said no, maybe. Okay, for one day, I'm wearing a cam. If I more than 9 times or more than 20 times, or loan at 21 times, mother. That same person on the book. Now, can it be a man or name or a born a since in where opportunity he prevented that thing from proceeding? He said, no empty threat. There is no threat that is empty. People only lack the will to carry it out. There is no threat that is empty. People are just simply lacking the will to carry it out that threat. Now, the case is where no because there's the global fans. One of football scanner to 1 year is possible. No, when he get and then shake the first person you carry out that thing. Oh, no, will the will to carry it out. Or do but one day he will give for one person will he get he will do. And moreover, somebody go to will no will he get use that advantage and that opportunity into work with that thing. We perfect his own art. That this aspect, what you are saying is the truth. But don't mention okay, with this book I on name here. Almost 90% of people know in this Facebook they live fake life. Yeah. I can do to make that statement. Let's say that now Mathias is entitled to his own opinion. Then you can okay, man, I actually boom mad already.
ama mbata kwube n'iru akwụkwọ. Do you know that one? Onye chọrọ wait na ezigbo wait. Onye mmadụ mean igbu mmadụ really it take life mmadụ. Ị mara na taking somebody life no a capital case. Even in this country nọ n'ime. Ọ ga-enweta moral ịpụta na social media be na-ekwu ma ọ ga-egbu mmadụ. N'aka ndị wee sị na ọ bụrụ ife niile fụrụ mata ya asị kwuru ka o mean ka ọ ya emenwu. So na-abịa anything Mathias kwuru n'ihu akwụkwọ that has something. Mathias kwuru na very soon na ya ebido gbagbo ụlọ ụka ọkụ. Okwu datin ịwa idea ọ mgbe ọ sị na very soon na ya ebido gbagbo ụlọ ụka ọkụ. Since ya ruo taa ụlọ ụka wait na ezigbo wait mgbanwe okwu datin apụta condemn wee sị Mathias n'ife ikwuru adọrọ mma ọ bụ na atọ na ka eke isi na-agbagbo ụlọ ụka ọkụ ma ụdị na gị mme na ụdị inwe ezigbo ọdas na-eje ụka I condemn nwụrụ ya ma ọ sị isi ife niile na mere o kwuru ihe niile ụlọ ụka ka gbagoro ọkụ ya ka ndị wee sị gị na ọ bụrụ ife niile ka ga-epụta ị na-ewu esiri ụfọdụ niile bara abịa n'aka cruise ka ọkwa ha na-ekwu okwu akwa ha draw attention and followers ma the way say take this thing na-emezi ọdịzi ka asị that no nwere ihe a na-aga na-anụ bọọgụ na this issue of omenala bụ eziokwu and ndị ụka ị na-ekwu na-ekwu eziokwu mana ị bụrụ onye eziokwu ke ka mmezi abụrụ onye eziokwu a na-agwa ịdị na ị bụrụ onye eziokwu ị bụrụ onye eziokwu ịda aghụghọ even ji wee sị na ịda aghụghọ na I have said it on my platform so many times. You can be entitled to your own action, but do not question the reaction that will come after it. Now, even if you work with Mathias is serious, or whether not serious or not serious, onye utterances, more react to utterances onye. Happens here continuous condemning of a fahonya which is the source that led to my own reaction. Then you will come to me to come and tell me, no, you are taking things serious. That is what you are doing. Now, number one. Yes, Mathias, yes, I said it. My brother, you have said here, now Mathias Ejiofor, do you know so many followers say Mathias Nugolu that particular thing from program na program say na very soon na na program na comment section say na very soon na hapo onye bu Bible this thing ha na-ekwu not from somebody ka ha na-anụ that word is beginning to sink. That word is beginning to germinate. That word is beginning to grow. One day, somebody will execute it or action. Then, in with that thing or action, before you can do something about it, or are you going to prevent it to even avoid it turning into action? Anyhow, you are telling us now to take it as empty threat that Mathias has said so many things that he did not carry out. Therefore, we should sit down and continue waiting for the day he will actually carry out one thing on a book. Before we will know that he is serious. Onya can you say the Ibro any good thing that can come out from Mathias? Do you believe that there is any good thing that can come out from Mathias? Any good thing that can come out from Mathias that is not coming out from me and thousands of people. Yes. If you get that, if you get that, now this has proven that you know why I'm blowing you because wait, and Nabiel. Do you know that among the Mathias na Agoya, majority of them are joker. Also, wait, and Nabiel. Among the rate Omenala bank account, non-broker.
because he is that side before my attack. Actually, balance everything. So, open Mathias bịa si na ọ bịa attend the best of ndị omenala. Amaghị na atọ na Emmanuel emete bara Mathias still up to today na attend ma ndị ụka. Aka ndị ọjọọ gị. Do you believe that there is any good thing that Mathias? Even you were saying you want to Mathias appear na Facebook wee gwago na for as long as you want ụka na-eje nka ọ iwe ya ahụ ga nwa bịa n'ọfịs gị gwe ya na-esieru gị ego ma ya mere gị fa iji super glue nya chi ntego ụbọchị okwuru ya anụ m that one anụ m ya and apụtara m condemn Mathias for that thing ihe ahụ a condemn ya that doesn't mean Mathias na Mathias akarịba gị out even up to today Mathias is still teaching Christians onye okwu asị and iwe onye even up to today Mathias says that he's still teaching Christians. Am I not and iwe onye agụ even just I ain't saying it. All of us are Igbo people. Wait. All of us are Igbo people. Are you not one person? Are you not today? Are you the entire Igbo people? Are you the entire Igbo people? Or are you what? Are you representing the whole Igbo people? Yes or no? So, what I'm representing the whole Igbo people? Do you know when I represent the whole Igbo people? Yes or no? No. So you I represent the whole people. What do you see? Wait, man. My brother, what are you? I said no. I said no. You asked me whether I'm representing the whole Igbo. I said no. Now, you are not representing the whole Igbo people. But you are here telling us you condemned it. But did he carry it out? Who told you that you alone condemning it is enough for us to keep quiet? Who told you that you, Boskana, condemning it means that the whole Igbo people have condemned it? Number one. Then number two, asking us have carry out. Mathias, for Mathias, he has to ensure that the mechanic turn out. Now, a mechanic, wish a mechanic no because no shall go use a mechanic. Well, what's that? Ebuka Obi go we go send the mother, the mechanic, Nazayon, a fail. No, she got an so many a mechanic, Potana Vito, counter if I hope blog, say mechanic. So, in other words, for him to even take your medication serious, you must have to denounce Christianity. You must have to disgrace your pastor, who scream for him to take your medication serious. Then, the moment they no, when he fall short, if former Mathias in a logically, we say the former Mathias in a not all different from Nkemoma ways to go there, and all different from Ngoma way. But yes, yes or no? Do you agree that no way for more name at all? Do you agree? If we at all, no way for more name. It does not answer me. I'm not body dance. I'm not body dance. Do you believe? Is that yes or no? Intention not we for talk or we feature. Okay. Mathias, sorry to say this, you. I don't repeat it sometimes. Okay. You have 5 minutes. You have 5 minutes. Chelu, you have 5 minutes now to tell me if you money now. Mathias in the only one many of them. Mathias, no the time yeah. When I gone down that door. We take away with Omenala Igbo, I mean, charity, that's charity foundation. Brother, now,
ọma Mathias dị na Igbo. This one ọ bụrụ ife ọma ka ọ bụ. Ndị ana m efolo ekene This one ọ bụrụ ife ọma ka ọ bụ because isi na nwere ife ọma atọ na Igbo. Only one ka mma ya na ọ bụrụ ife ọma. Go to the back. Asị gị na Mathias mma just kwụ bụ ife ọma omenala Igbo among others. Kelu nke Asị Mathias dị ọpụta time ya. Ọ na-ata. Ya na ndị arụ na-adịrọ na-abụ ọfọ ya. With ego a na-atụta na Igbo Land Self Charity Foundation. Mmadụ wepụtara time ya na-emego states. Hapụ biznes ya, hapụ ọda things ọ na-eme. Mgbe eju oge ọ na ọ bụla ife ọma ka ọ bụ. Maka ị na-ajụkwa m ajụ. Tell me, if ọ wụrụ ikwucha n'ife ọma ọ na-eme, ị nọzie nwa ya. Only one ka mma agwa gị. Atọ mbikwa ndị ọzọ, only one ka mma agwa gị. Only one ka m chọrọ ikwu. Yes. Yes. Ọ ga-emi Chris biko before ị gaa n'iru. My brother bụ scanner. O nwere ife na-aza na na-enye nwaanyị ego. Egosipụ intention na ife njenye ya ego ahụ ka m wee dị ego. Ọ ya da agwata ife niile ahụ m na-eme as love na m wee ezigbo mmadụ. Dị ngosiri ya intention nji eme ife ahụ. Aka nsị na-eme. Accept ya ma na trade by barter ka o mere. But ị jụọ ya kịta ọ kwesịghị na ezugo wee ezigbo mmadụ. In other words, ife nji se na o nweghị ife Mathias na-eme ma ha eme ngwa nwa ha eme. Okwuruọra ndị Igbo is not a religious leader. Okwuruọra ndị Igbo is doing probably more than Mathias Ezeaku. But na ife melu Mathias ji wee do different from Okwuruọra ndị Igbo. For Mathias Ezeaku to feel that he can use that to manipulate entire Igbo people into subjecting them to a particular place. It is manipulation. It is not a good thing see from my brother. This is the way. This is the way. This is the way. It just last time I go 5 minutes. Some go use 2 minutes out of it. Allow me to talk. I continue now. Thank you. Now, when Mathias mepelu Igbo Land and Self Charity Foundation, o mepelu na foundation of Oka. Whether no we shall move away from Oka Foundation to Omenala, it is his decision. But for him to make it solely that for you to benefit from that effort, name will criteria he meet. In other words, only meet to that criteria or ya partake. Now that's it. My brother, all personal agenda. You should not associate all of us to it. You know your intention why you are doing that. It is very clear. You have even told us. So why go among the people who never Ndi Igbo before? You are doing so. That's my personal intention to supersede the reformer. In other words, I did it for myself. So I want to Mathias name if I heard him. Go away proof for the buy. I have Oka. I be sobe ever. And the only make money. Imagine go yado no well a whole resources like people like engineer Attire to perfect if open up with his own money. Can you imagine what is going to happen? Now, if you ask me in Okwuruọra ndị Igbo on a Ndi Igbo ifeoma, I will say yes. Reason. Okwuruọra ndị Igbo na-ere eziri ma onye omenala, ma onye ahara eje ụka ncha, ma onye na-ekpe Hindus, ma nwatakịrị decide bụ odori na onye eje ụka ka ọ na onye eje. Okwuruọra na-ere eziri ha ncha niile ego. And the people all over ndị Igbo na-ati ego na ọnwụ na ịjụọ m na Lozeus ọ na-emerụ ndị Igbo ifeoma. Asị ngo na Lozeus na-emerụ ndị Igbo ifeoma. Ọ na ịjụọ m na anyị dọs ọ na-emerụ ndị Igbo ifeoma. Mma agwa na anyị dọs na-emerụ ndị Igbo ifeoma because na these people mkpọtụrụ wunde look at William Ushemba. William Ushemba na-emecha je melu ma ndị Yoruba. Onye a nwere pure intention to help mankind, not even Igbos alone. So onye ọnwụ na ifeoma to general to people without isolating people to meet up with his own personal interest. Onye a na-eme ifeoma. Ịghọtago?
Ezugo, wait. I went and joined you now. Help religious sentiment now. Help go do religious sentiment now. Oka or man as help be now. E man if you about Mathias na agba ndo ka mgba. That is why you are bury mgba. Wait now. Help go do religious sentiment now. Wepụ ihe gbasara ụka na-abụ ajụkwa nga ajụ ọzọ Mathias nwee fọmụ eme na Igbo atọ. My brother, ya ajụm ajụjụ ata is 100. Instead of na-asị m afọ m area ị na-aga isi na n'okpuru ọla na-emere m onye Hindus na-emere m onye ịka nka ma onye Islam. What is truth? I like him ya. The same thing with Los Zeus. Mgbe chọpụtara na problem nke gị bụ na Mathias na-eme nke ya na-agba ndị ụka mgba. And we say, help go to this religious sentiment now. What Omenala now? What go do? What can happen? Get where Mathias only on a bomb at all. The enemy for them. On where Mathias se meti at all. Look here, see where some religious sentiment and anchor. Every Mathias na standing on the ground of religious sentiment. I cannot take it away. I'm a golungato. Awuna nanya. Awuna mo biano pon. Ọwụna onwere onye tọrọ mpaghara wee bukọrọ ife ọma wee bịa meelu unu ife ọma wee lụọrọ unu ka unu wee nyelu m aka tim up wee destroy ya onye ahụ tọrọ ya that to unu were ike sị na mmere unu ife ọma. But to me it was simply for me to carry out my personal interest. Now ma akọwalụ gị ya etu ọzọ mmesi wee kọwara gị ya. Good. This is religious sentiment. Mathias said in all the Ihonye, make a way in a joker. No, is he not religious sentiment? That's religious sentiment. Why religious sentiment? Hello? Yes. Ezugo, quick one. Oh, I'm can you talk about it without talking about Ron? Why can't you go to my brother? And can't you go to my brother? Say one now, you will get Yanyan. Let me kiss the goose of Bata. You got to go. Aha. Okpu ablon me. Okay, me. I'm at me for network. Gabani, I know if you know Busa. Okay, me, Chris. Okay, me, Chris, you know here. Yes, I know. You know, yes. Loud and clear. I'm a me friend network. Okay, me, Chris, if you walk on if you know, we can hear you even now. We can hear you even now. Okay, Igbo CNN, if you my brother, Boscana. Okay, no here. Okay, yesterday no ma hekuana. Taruana. Apotalo onyo ohi. Ena si ai ngwa. Wopu godu onye awonyo ohi. Okwani ma
onye ohi ahụ ọnwụ ka eji ama ya ikpe. Ọ bụrụ na ọ bụ onye ohi, why should we even be talking about him in the first place? So you cannot remove religious sentiment from Mathias. You cannot tell us, because now everything on a wobata religious sentiment into it, not until he stops it, then we can begin to talk about other things. For as long as I can it is not me who is going to remove it while talking about him. It is him who is going to remove it so that we can see who exactly Mathias is, then we can address him as Mathias. He was here. Mana na onye ori ejidere ejide wetuo ọkụ ịma na onye ori ahụ ejidere ejide zuru ori na o mizoro n'ọsọsọ ori ka ọ na-ezu n'ụwa asị eji wee mụ ya o nwekwara efe ụfọdụ ọ na-emeta enwere ike ifo ka m bịa a na-abịa wee geti ịmana problem nwere ike iduba mmadụ n'izu ori o nwere ike onye na-ezu ori kịta ọ bụrụ na ọsọ mgbọ ya ofe nọ na mkpa owu obi umeanụ nyere onye ahụ aka gbọpọbe mezie ya odozigbo ori ma a na-eme mmadụ izu ori so iji ozugbozi onye adatụna nọọ ori sọsọ ori ahụ ozuki eju ekọnde mgbe ya without remembering other good things o megolo ịmaghị na ajọ That's the only answer you said and allow our brother Igbo CNN to talk. But let's have a I am not only for now. People decide they can forgive you or who decision of people to forgive him. Until somebody appears to instead of he question what the art do behind. Onye ji wee bịa agwa gị for the onset na ndị ka ọ na-agba mbọ let me ask you a few questions. Let me answer you. My brother, can you go for ajụjụ? How many religions can na the whole world? Religion only came in na the whole world. You count there. Okay. There more than 24 types of religions. Each one God for them. Okay. Ewe Christian, ewe Hindus, ewe Buddhas, ewe Lafatanism, ewe Confucianism. All the meaning of them. In Nigeria, and with the freedom of religion in Nigeria. Yes. The freedom of worship. Yes. Then Mathias says that started on a clean note. Mathias says that built his foundation backed by Christians. Then later on, he saw the light based on him. Often Christianity walk across there. Now he chose other religion. Okay? Now, yes. Why does Mathias says that chose out not only Christianity to tackle and pour insults on? Why does he leave Islam? Can you hear me? Mathias says that abandon Islam now on the Malams, on the Catholics, on the fathers. I myself, Adama Agoka, you understand me? I'm a Christian, man. I'm not a fanatic of Christianity. I chose what to believe and what not to believe, man. For you to every day you put on the church, you insult, call them names, na have criminals, ne mogu embarrass na public space. Mathias is overdoing it. He's overdoing it, and every help I claim Mathias help na Igbo. Be going the Christians that area, which we made those goods. Every single act in a claim Mathias says that could did on his name. 90% of it be go Christians raise the year. If Mathias says that comes now to raise 1 million, okay, he raising 1 million now. Quote me anywhere. Because of the path he has chosen to go. And that is the truth. He should allow people practice whatever they believe. He should allow people to practice their religion in peace. Then Abu Nabudo Iboko Nemefa, I am making arrest. You don't insult other people's religion, no matter what. You respect them. I dare Mathias Ejiofor to insult Islam or to also insult Christianity. He cannot do it. Because Christianity they chose the way of peace.
Christianity had an eye for sword for sword and in the form of fire and all again. That is why he's doing this thing on him. You understand me? He is overdoing it and he knows. I challenge him to come out, make donation of 2 million. He won't get it again. That time has gone. People have seen him that he's overdoing it. So that is my point on it. Oh, okay, I'm sorry, guy. Oh, Ejo say, kedu kpata Mathias ada agba ndị Muslim mgba ka o si agba ndị Christian mgba. yes. Mmaza ga ajụ according to response onye go, because this kind of question Ejo keta na abịara Mathias mgbe ọbụla. Ma according to answer onye go ndị mmadụ. Ọ sị na before na obe mgbe sọfụrụ ndị Muslim ndị Islam bịa na emebicha omenala Igbo ma ese abịabula arụsị gba ọkụ buru nke agba ọkụ si na omenala ikpele arụsị ma ọ that kind thing. Ọkwe na ọtara na kpatara na ọma nọkọta like this bịa gbaba ndị Islam mgba ma ndị Islam a na-agba ndị omenala mgba according to Mathias. So if you ask me, mma agwa gị according to him, no, this is reason kpata na ọ da agba ndị Islam mgba. I rest my case. Yeah, simple answer. I'm working for Mathias. Answer. Okay, brother. Based on if you when mgbe anyị na-ekwu okwu ebe a wee sị na mmadụ dị entitled to personal opinion nye ọkwa ife ikwuru mụnwa in turn wee gwa na personal opinion ha dependere na ọ bụrụ nke megide another person that you are not entitled to it. Ịghọtana now based on ife ikwuru kịta ọ bụrụ na ebe a nọ kịta na o nwere alụsị nwere m na-ekpele ebe a wee mechaa wee decide ya by myself na many ozi na machọzi ikpere alụsị ya wee jee kpọọ a man of God wee gwa ya bịa osisi alụsị ya ga-etufu onye. You will any problem with it? No. Ka ndị ofe ajụ ịmara onwe ndị pastors na-eji na-aga afọ ebe atụrụ aja kịta ọ na-eme currently ebe atụrụ aja ejebula aja achọ onwe ike aja nwa achọ bụ na aja maka bịa na omenala Igbo people the way of their spirituality. Spirituality of Igbo is different from omenala. Now, wait. Listen to me first. Omenala Igbo is different from Igbo spirituality. All two different concepts. Wait, if I na-eme oje na nke nwa dibia si ya oke na ya na-emekwa gị na abụ na achụpụ aja ma ọnwa ike na-abịa gị ka achụpụ aja eji ekpuchi onunu ma aja ndị amụnsu ka ihe a ya kwụsị ọsọ oke edekọtasịa ụmụ ife achụpụ aja anwa a na-achọ sọba na-achọ n'okporo ụzọ ma na-akwụ ụzọ ma n'ime ọfịa. Afụgo m ọtụtụ ndị ụka debe achụrụ aja mebie aja na-agbasọrọfa na ha believe na aja ahụ achụrụ ka eji megide mmadụ. Nwa wee na-ekwu na ndị imebi aja asa onye ụka begide ekpere first jụọ Chukwu ajụ aja ha achụrụ ka eji megide mmadụ ka achụrụ ka eji zọọ ndụ. Ịma na ekwuru na enwere freedom of worship in this country anyị nọ n'ime ya akwe na ọtara. So ọ bụrụ na onye ụka pụtafo ebe omenala achụrụ aja ka o ji wee zọọ ndụ maybe without consulting from the God, supreme God, what was the purpose of Eju aja? Is a wrong thing. Christians any day they are fighting for God. Now God suppose they are fighting for himself. Okay, so they believe in that. They are fighting for God. God is fighting for himself. He believe in na why are you doing arrest? Now Jesus Christ or God is supposed to either fighting for himself. That's why are we fighting for God? Wait. Wait, let me tell you the reason now. As part of social media, you're not without any proof. Do you understand now? I don't spot that one. So, even on social media, no, and the proof. Open the proof. Everyone right calling police. Okay. Do you understand now? Okay. Okay, Cheru. Onye je chụ aja. O mmadụ ka ọ chụọ aja. Ka ndị mmụọ ka ọ chụọ aja. Ọ chụrụ ndị mma aja. Ọ chụrụ ndị mma.
ndị mmụọ ahụ ya bịa physically bịa wole aja ahụ ka spiritually ka ha na-ewole aja ahụ. And Spiritually. how many minutes ka ọ na-ewe ka mmụọ rie aja? Spiritually ka ha na-ewole aja. Yes. So iberibe na aja ahụ achụrụ jedebe na spiritually na onye mmụọ achụrụ aja abịa na wolie na physical aja ahụ ebe ahụ it doesn't matter si na mmadụ abịa woli ife dị na ya ọ na mmadụ abịa tọsasị ya. Iberibe that one. Yes, but now the motive where bịa wele aja ọ nwere ife na mmadụ bịa kịta nwa bulu aja rie good and fine ebe a chụrụ aja with Fanta na banana na orange bulu elacha good and good intention. Onye chụrụ aja hapịa na main road dara iwu. Onye chụrụ aja hapịa na eti main road atara aza dara iwu. Ị nwere idea? Ma eti main road ka ahụ main road ịtụsi aja hapụ ihe iri ji chụọ aja na eti main road dọtị ebe niile dọtị ịmanye dara iwu. That one dịziri ndị law enforcement agency to take action on that. Mba ọ dịziri ndị ọ bụ ndị na-emebi iwu iti iwu na ime ihe a adọrọ mma like that. Ọ dịghị mmadụ gị ịbịa enforce the law on that. Ọ dị ndị law enforcement agency. Onye ga na mmiri a na-aṅụ na village. So onye fụrụ ebe a chụrụ aja wee dị bụla aja rie ọ dị ịpụ nna mmadụ ga-eri aja wee gbuo ọkụkọ were Fanta ma orange wee na mmiri the whole community na-aṅụ ọ daghị iwu. Ọkụ ịma na village ọbụla mgbe enye ka a na-achụ aja abịa na village kịta mmiri a na-aṅụ anwụ ndị omebe iwu obodo ya sị ebe dị otu asachakwara aja ebe a ọ na-ewepụta ebe a na-achụ aja iche a na-enwe ebe a na-achụ aja iche na village nwee ebe a na-ekute nke a na-anwụ anwụ. Aja ịchụrụ achụ how many minutes ka ọ na-ewe that god chụrụ aja iri aja ahụ achụrụ ya how many minutes ọ na-ewe? Even say nwere ike ife na-achụ aja sị chukwa onye chụrụ aja na-arụgo dị aja because of ọmụgụ na ịchọrọ ịchụ ori aja from obi gị gee ntị ya ọ gaghị onwe chọrọ ịkọwara gị na the motive behind onye bịa rie aja na onye bịa mebi aja like for instance na the film ọ nọ ya a na-efuri very well and I like that man. O nwere vidio mere ebe o ji ewere Fanta eji ọchụ aja ya nwa ọkọlata afọ me ata aja ife mmadụ nwere ike iri aja because ọ mmadụ erikwa aja achụrụ achụ amamenata na but ịbịa were ikwu intention that na ihe ya mere na aja no fact na onwe ihe ọ bụ imebie esi na rubbish ka ọ bụ ọ bụrụ ihe dị mma ekwu okwu n'okwu apụsta na wo ọ bụrụ na onye because ị ma na o nwere program mmere ụbọchị a about public disturbance according to ndị sere na ndị ụka na cause public disturbance noise pollution wee sị n'ụbọchị ahụ ekpo ndị ụsa ka ekpobe ndị akpịrị n'otu na hens aka na-eji achụ aja emebi mmiri jebulu aja na-atọchikọ na nkilo na-emesi gọọmenti road na hens aka na-eme ihe na ndị mmadụ ka ya adakwa eje na nkilo je na-eme ekwu okwuchukwu na-eme na ebe maka ekwu okwu ọnwụ na esere m na o nwere onye jidere onye jere ịchụ aja na abụ ụzọ ịnọ tie ya ife narị aja mebie. We can begin to talk about that one but hence abịa na asụcha aja mmadụ bịazie rie aja I won't say anything because ọnwụ na mpụta na abụ ụzọ ịnọ bịa kwuo okwuchukwu kwuchie okwuchukwu mpụọ ịbịakwa ebe ahụ nọ kwuo okwuchukwu bịakwa gọwa ndị mmadụ ha anyanwụra m ntị na Jizọs dị powerless my brother ọ mpụtasị ngụ n'okwu nni mmụọ nyecha n'alụ ndị mmadụ ka ịbịakwa bịa mebiseba ndị enyere nni mmụọ anarụ na nni mmụọ ndị eweruhe aha na Chineke m bịakwurula ọrụ anarụ n'otuto ma na mmemezuo n'ife ọ gwara nje eme so na that physical one mmadụ bịasị na ọ na-emesasị mana ọ na-egwara nkịta na Mr. Okonkwo na Mr. Okafọ jidere onye jere ịchụ aja tibe ya ife jụ na ọ ya achụ aja nke ahụ ekwuo m okwu na because na ya ekwetago ebe ọ na public disturbance awụrụ na an order na Nigeria. Let us all accommodate each other. Let us all tolerate each other. Mana onye bịachụchazi aja mmadụ abịazi ebula aja ahụ ọ chọrọ tọsasịa nya ka ịchọ ka m bịakwuwe na Facebook ebe ndị mmụọ inyegolu ndị mmadụ ewuru ndị mmụọ inyerie ewuru na-erie ezugo ị na-agbagharị okwu azụ ọ na-adị mma mmadụ chụcha aja
mmadụ ibie because of religion abịa mebie aja ọ chụrụ aja. Take me away from question njụrụ ịkpagonya mana mma njụkwa gị again. A sịrị ngo na mụ na-efe koko odumodu alụsị nya alụsị ahụ na-emeri ife a na-akpọ the almighty koko odumodu ọ ife alụsị na-efere ife a toonu nwe emechaa wee chọpụta na koko odumodu a na ọha ụdụ na-enye m ife nchọrọ wee jee kpọọ Pastor Emeka wee sị Pastor Emeka do ya bụrụ koko odumodu a pụọ wee jụọ ya ajụjụ sị onwe crime m kọmitiri onwe crime Pastor Emeka kọmitiri o nwere any crime m kọmitiri na these two things. Okay, anjụ ga-ajụ mma asaghị okwu uche ahụ mma asaghị okwu banye ajụ onye chụrụ aja tụcha aja wee pụọ then onye ụka abịa buru aja ahụ ọ chụrụ wee mebisie o nwere crime onye ụka ahụ kọmiti onye chụrụ aja tụcha ọ kọmiti ezughị ịdagwa ogozi okwu mmadụ chụrụ aja ka egbupụ ọnwụ ike ka egbupụ nseke ka egbupụ ndị amụnsu mmadụ onye ụka bịa buru aja mebie esi na nwere crime kọmiti ọ bụkwa nọ ndị na-aza ihe bụ ihe bịa fụrụ aja wee buru eti na dosbin committed crime. Gee ntị ndị gọọmenti mere ndị ansepa na ndị ansepa na-agafe n'ụzọ wee fụ aja ahụ a chụrụ wee buru eti na dosbin ha committed crime. Nke a bụ ọrụ Pakavanọ. So ha committed crime. Ọrụ Pakavanọ. Gee ntị ọkpa na ọrụ Pakavanọ alụ ma m na-ekwu onye tensi gee ntị ọ gaghị gee ntị ndị ansepa na-aza efe na-ekpuchi wait ndị ansepa na-aza efe wee febe achụrụ aja wee burie wee sitapụ ya ọrụ Pakavanọ alụ but gị bụ onye ụka fụlụ ebe achụrụ aja wee mekie ịplanụ ya planụ si na aja a chụrụ datna ka iji kwụsị datna na onwere ike dị na aja ọbịbịa kpod ịbụrụ onye ansepa o ịbụrụ onye environmental isi nne ebe isi nnọọ bulu aja mebichasia ya ka isi wee kwuru isu a ọ bụrụ ya nsepa ezi mkpata o ji mere am na-ege ntị ego 500 naira ịfụrụ dapụrụ na nke iro kele onye nwe ọ bụrụ enwe ya 500 naira dị n'elu tebụl na rumu kele onye nwe ọ ma ọbịa enwe ya mbịa tụtụrụ nke ahụ dị n'elu tebụl ugwu kele ife mmerụ without my permission yes kele ife mmerụ ezigbo m ori na ntụtụrụ nke ahụ dị n'ilo kele ife mmerụ ịtụtụrụ nke a dị n'ilo resemble ọnọdụ ka sị na iji ebula aja ama bịa na-aga I know where you are going to ị na-ekwu penti ịmara ya ama ebe na-aga ịtụtụrụ nke a dị n'ilo were for your own positive intention is good ije spend them more wee rie nri but ọ bụrụ na ịtụtụrụ ego awa n'ilo na were dolie dọkasịa ya kwuo ya iriri eri gwọ ya mmadụ na-elekọta intention against that so onye bụla ebe atụrụ aja dị aja na ebe ebe atụrụ ebe mebi aja atụrụ afọ intentionally ya na ya abụọ dị ọ ka mma wait na ọ ka mma si dị black ife owu na ipupụtara n'iro ife owu na is a public space. Is a public space. Na public space drop public space ka ọ dị. Public space ka ọ dị. Onye ahụ emegho direct offense. A public space. It's a public space. Kedu intention behind the intention behind onye aje mebie kedu intention ọ nwere? Enwere intention njenu nwaanyị ka ijenu nwaanyị. Intention njenu wait ị mara ajụ nga ajụ na onye fleba atụrụ aja jebula aja rie na agụụ na-agụ ya mụra ipuru na aja na-egbu mmadụ na onye fleba atụrụ aja demebi aja achụrụ ọ dị same intention kaba nwe chere ka m bịa onye bupụtere family issue ya na Facebook kedu o ji bupụtere na Facebook enweta etinye ọnụ kwuo onye bupụtere nsogbu dị n'ezinụlọ ya na social media then ndị mmadụ na-eti ihe ọnụ ị ga na-agụ intention ha ga-eti ihe ọnụ onye a nwere ike o nwere intention o ji
on we invitation of the America any public advice. Why did to you handle make intention? Why did you make intention? intention? Let me explain to you why I'm talking about intention. Okay. Wait. Now, if you are poor, if you are make intention. Okay. Can you tell me the difference between public and private? Public and private. Yes. Public when you are dealing with multitudes of people. When you have anything to do with multitudes of people, that is public. If you we're gonna any second person or third person, that is private. Simply put. Okay, yeah. So if we show her Kamado interfere with Kelebe with the best place here, David. Email private. So email a public, Kelipo go say. Email public, August na each of positive public attention or public reaction, not negative. You understand? Over there. Wait now. The light of Africa. For 5%. It didn't go 5%. Nke m sef marketing nya n'ọkụ mana mọ ife njite ihe n'ọkụ ka na-agbada ọ dị 3%. Ọ next time. Mana ọsọ ka ị na-agba. Amụgo na ọsọ ka ịgba bụ scanner. Ịma na ụnụ nọ na comment section. Ọdụ ụnụ ka ụnụ pụtara na screen ka ọ na-egbu mmadụ. The truth bụ Ezugo ndị gbara nkịtị these people na-eme ihe ha na-eme n'ala Igbo bụ the governors enwe n'ala Igbo, the governors and the senators anyị nwere bụ ihe gbara nkịtị. Then some few people na-ekwetere na Christianity wee na-aga na harass ndị ọzọ ndị believe n'ihe ọzọ ha believe. Ọ bụrụ na a gọvanọ na otu a gọvanọ Anambra steeti nọ wee kwuo okwu that people should stop harassing anybody, believe me, they will all go away. Mana agbara ha nkịtị n'ala Igbo. Okay, Igbo channels na ife ndị mmadụ ha ada aghọta. Mathias tọka Bible iwu mmadụ niile. Yes. Onwe onye jebere ya onu. We can only condemn the reason o ji tọka Bible. Etu ha nwesi I condemn the reason mmadụ ji pụpụ arụsị to pay. But at the end of the day, decision you can take. Yes. You got now, mpụpụ arụsị to pay. It shouldn't be an issue, but you can try to condemn my actions based on what you believe. But at the end of the day, I did what I decided to do, and he accept to the fact that never on my right. Oh, he decided I'm actually never on a match here. Now, outside, Abako Bible oko, Aboko oko. Another issue with the Awolo Ajane Jachu Nilo. Because onye sụchala akwa jekosa ya na abụsa you know, can you give me respect? Anything can happen to it. Onye gafeta okolu ya na nche ekolu nya na akwa ahụ mara mma. Nche ekolu nya na akwa na nchọrọ ichi ya mmadụ. Nche ekolu nya na mu wori eficha akpụkpụ ọ na m wori ga n'okpuru city machine mo ka m wori na-eficha ife. I can call it for any reason. The fact is that there was kolu ekoje di akwa. Kerife ji wee kolu ya. N'ihi wo jeje gbasa ya na public of igbe mmadụ. Ndị ọkwa ka ọ dị onye wepụtara family issue ya na Facebook. Ya bịa manipulate people on how to react to it because all nation selective judgment. Eje for the few people few people you need public opinion, and public opinion may not be favorable to you. Exactly. You will feel like a nation. At the end of the day, you ask for your opinion, you got what you want. Now, Ajaho is significant because
But what will happen to Aja after that? Yes. That is why church is a door na church here. Where patron na agba more security na gate. On a church my ije na St. Mary's Keda. E have security na gate. Can if church JT security eba. If ha JT security eba wo. Ka mmadụ gara bata n'ime church bịa mebi ife upon no place ka ọwụ. Yes. Now, can you I advocate practice when I practice when feel free to preach to our people to come over to your side. Let us feel free to preach to your people to come over to our side. Condemn our own. We have freedom to condemn your own, but stop instigating people against each other. The truth is, yes. Mathias says, Mathias is going beyond measure, and that's gonna happen. Mathias, he's going to recruit people. Okay, recruit to people, yes. that is dangerous more than him. Dangerous you more than him. He can even fail to control them at the end. Sure. Yesterday, and what accident or by what a trailer tipper crow woman, cost to all for the woman. Now, what does he did? Mathias put a bear on Agapakia. A video the thing that Jesus have happened to this woman. Getting but that Jesus na accident no You see? Getting but that Jesus na accident no poruzo. These people have lost human sympathy. As in, and when is there better imagine these people? Mathias, you want the data on it. Ofu bossy, when we get put on a locality, a being well accident, mother one, or by camera, or yama, na relations, or relatives, only one accident, never had to send there on him, or by a son on Doka. It's true. And the mother I am as you know, the Omejolo direct, wounded descended on him. Now, all we're going to do, you say, That's That statement. but every accident. Mono ikwu ibe mmadụ ka ife mere ebe ahụ. O nwere submission nchọrọ inye before ikwu eziokwu. Come finish here. Submission and nchọrọ inye. Now, criticize our own. Let us criticize your own. Condemn our own. Let us condemn our own. Preach your own gospel to people. Let us preach our own gospel to people. But many people in any way to start rebelling against the other people. Stop instigating people to unleash violent attack on the other people. It is not and can never be advisable. Church and Omenala has been coexisting. Up to so many places. Onwe church dey to no grace of God. Okwu edo nwa mbala ahụ. ABC edo no. No opposite. Etu aka ha na-abụsi wee nọrọ. Ilo wife kewara ha. Isi edo na-eme ife ọ na-eme. Edo nwa mbala. Amin church na-eme ife ọ na-eme. Isi edo ahụ nwụọ na kịta. Ụbọchị anyị akwa isi edo ahụ. It's a very young guy. Ọ dịka inherited from Mumbai. Ụbọchị anyị akwa isi edo kịta. You can't tell me that na church ya bịa mepe church na-eme program. No, it's not possible. They will not possible. No matter what, and then only ana who here, and then na ya park moto even whoever. So they will discuss though. Na kakwana na ya kwisi edo posido to oposia do nyena yefe oposia. I can tell you no na newi. I will go and make a video. If even pastor no na church ya be akwamosu isi eda. No that me oluze na time I agba mmonu mere ifa. Or no ya bịara ha mgbaru. So now, what these people make it is that na there's the America also can say Nina just you can Igbo. Na community crime which we are preaching against. Churches and the Omenala has been coexisting for a very long time. Mande pastor, mande if my bishop say you pay homage to Igwe Newi. So, in as much as you are trying to tell people why your own is good, that they should join you, and we are trying to do that, we should do that without inflicting
or without forcing, or without disturbing public peace, we should not reduce our society now to the state of anarchy for the purpose nation local effort for people. And where your rights stop is where another person's rights. Exactly. Some of our Catholic churches now inculcate religion, even na mass. And when a father na parish na my village, oru oge afọ a na-ebuni achịcha enu ahụ na ọbara kristi enu o wepụta ọja ọkpọ onye ọja na-egbu ọja n'ime ụlọ ụka a na-ebuni arụje eso enu. Okay, check most of the festivals ndị omenala na-eme na villages na field ndị ụlọ ụka ka ha na-eme na field ndị ụlọ ụka ka ha na-eme, and even the parish priest of that community a na-eme invite ọ na-abịa nọrọ anyị. So the type of thing Mathias Ejiofor preach is totally different from what we have heard and what we have seen. Ndị ụka na ndị omenala na-ebi peacefully even in our villages up to today. You understand? So Mathias Ejiofor is just this obsession with Jesus Christ. And I don't know. I'm not Jesus Christ. He has this obsession with Jesus Christ. To know that name, Jesus Christ. Fine. I'm a Christian, quite alright, but I don't believe in everything and I mean Christianity. I don't. Every now ana nke ndị Arsenal, na nke ndị Man United, na nke ndị Facebook club. I don't believe in that. So you should allow other people to practice what they believe, just the way you practice. Okay, actually, this guy put up. Kedu omenala Mathias Ejiofor na-akụzi na Facebook ọnụ, as in what kedu omenala na practice apart from ịga imepe church on Sunday na-emepe na school ha na-emepe ha na-emepe. What does he practice? Kedu ihe ọ na-akụzi as omenala? Omenala only come as Mathias Ejiofor. What does he bring to the table? Because I have not learned anything from him. As Ndi Igbo, I have not learned anything from Mathias Ejiofor since I have been following him. You understand me? I don't believe in anything he does because he's okay. Look at this guy. One man pastor and preach in Ozo. 3 boys were put. I'm not give that video. And when the 3 boys put on the video, now harass the man Ozo. The pastor was so cool. And when the pastor believe me, he would write a petition against those 3 boys for me harass. And what right? You don't have any right to disturb anybody. You don't have any that right. You go. Don't instigate people against other people. You understand me? So I just feel that the government have to come in because all go too much. It is too much. I'm telling you, because one day now you just see na goes auto by 5:13 auto. Some boys say they could go the person because it reach to that extent. It's going to reach to that extent because this hatred that this guy now imbibe no bin the mother would lead to a harassing the mother at the very early in the morning. We all grew up knowing that Nanaga centers, Kirikiro Maka, we grew up knowing that through your brothers, Gaba centers. But if Kabati has in a insult, or for Makanaga center, you insult them and say all sort of things. So I feel the guy is taking too much. He's taking too much and needs to be stopped immediately. That is my take. Thank you very much. Thank you very much, brother. Thank you very much. You see, now I have challenged them so many times. Omenala Igbo. Can you tell us 1 or 2 of this Omenala Igbo I want to observe? Can you because that they are not talking about religion. They are not talking about religion. If you are not talking about religion, if what you are talking about is not traditional religion, can you tell me the particular Omenala Igbo ways you go practice? Yes. Thank you very much. Tell me one particular Omenala Igbo ways you go. Okay, emezuru omenala niile ndị Nsude n'ụdị
local government n'Enugu steeti wepụtalụ m onweghị nke m jụrụ na maghị eme emechasịchalụ m ha ncha niile chọọchị abịa ya gbawara akwụkwọ na ọwụ n'ime ha chọọchị aya gbawara akwụkwọ na ọ bụrụ na ime onye a lot of ndị na-eje ụka chiri ọsọ a lot of ndị na-eje ụka chiri ọsọ ambassador Ili Ji Yam, who was former president ambassador of Nigeria to Burundi. She also ndị Enugu ukwu na-echite ọzọ ha ncha niile ewu ndị ụka ha na-eje ụka but ha chiri ọzọ ha batara into also title of the community. Ifeanyi Uba wee ezigbote onye Catholic na-alụ cathedral na Nnewi shiri title of Ebubechukwu ụzọ na Nnewi Ikemba na Ishi. A lot of community Igwe echigo ha Igwe. Ịghọtago? So can you tell me that particular Omenala Igbo asị na ndị na-eje ụka adịghị eme? If not ikpere alụsị, which we told you clearly that we cannot do. Yes, you are saying that religion may, but you are also promoting your own religion to us. You are not talking about Igbo culture and tradition because we are all onweho onye ọna na ebe a na-worship. Ụbọchị akwara my mom ndị ụka bịara n'isi ozu because na ọwụ onye ụka. Ọwụrụ kịta na ndọ na ọ dị ụka mpụ my mom na my mom na-agọ mmụọ Emmanuel ndị ọgọ mmụọ ya bịa nie which is ndị gọjọ na religion ọha nwa ya bịa nie ya n'ụdị omenala which is nsụkwụ mmọnwụ abịa gbaa emekwe akwamozu ahụ n'usoro ndị ọgọ mmụọ ndị na-agọ mmụọ si wee na-eme nke ha. Now Mathias eme apọmgo religion nke ye nwee a different way o si eje enyi ozu awọchikom akwamozu na-abụ ojelu je ka ụka were aka preside ya ka ụka nie mmadụ onweghị onye n'ime ha enyiri nsụkwụ onweghị onye n'ime ha enyiri nsụkwụ onweghị onye n'ime ha mmọnwụ gbara ebe ahụ onweghị onye n'ime ha enyiri nsụkwụ and onweghị onye n'ime ha mmọnwụ gbara ebe ahụ. So keluzi omenala ndị o ji wee jeni mmadụ ahụ olu ebe ahụ ọkakwa ụka etu o si aka ụka n'ụlọ ụka ya were akpati nye mmadụ jee n'ili ya gọcha ọfọ onye onye ahụ. My brother, you just opened your own kind of church. You just opened your own kind of church. Religion, it is pure religion. You gotta go because your own are another denomination of our Omenala Igbo, which you have refined. This way, we may not even come to condemn you. We don't care. But Mathias at the moment, we know. Ejenam typical akwamozu omenala na Igbo aya akwamozu onye ọgọ mmụọ akwamozu onye ezigbote onye ọdịnala na Igbo jee ka ifu ka esi akwa etu a Mathias si eje ni osu etu a ka a si eme. Ana m ajụrụ ya ajụjụ eme na asị religion na anyị dụrụ religious efa religious fanatics religious nka kedu ife iwu oge akwarụ my mom ndị ụka bịa kacha ụka na akwamozu bịacha oluo the second day ndebe ndị nna m ochie bịa bụrụ ozu nwata wee mezuo omenala Igbo ozuo kwa n'isi my mom. Akwamozu ụmụ okorobịa niile akwagolu hia ndị nna ochie na-abịa gbafee ngwulu ndị ụka bịa kacha ụka na ndebe ndị nna ochie abịazie mezuo omenala Igbo ahụ which is ịbịa gbafee ngwulu ozu nwa diana na ọwụrụ nwoke abịa gbafee ngwulu ọwụrụ nwaanyị ndebe ha abịa bụrụ ozu nwada. That is pure culture and tradition. Onweghị ebe ahụ emeghe ọsọkwa na aka deeper life
ọsọ fọ na aka Deeper Life, ọsọ fọ na eje lọshusi, ndị nwe ozu nwa ada ya abịala bụrụ ozu nwa ada ha, ndị nna ochie ya abịala ịgbafe ngwuru ozi na mmọnwụ ya agbazi na ya chọọ ka mmọnwụ gbaa, na ya chọọ ka agba mgbọ n'ala, na ya chọọ ka emezie ego tuto na anyị na-eje ụka. But that particular critical aspect of the culture must be fulfilled. That is it. So, asịzi na ndị ụka ada akwa ozu n'usoro omenala. Ịghọtago? Ọ ife ihe ekwu ebe abịa bụrụ ozu nwaada mezuo omenala, kpọna nwaada anago ekpegoro ya ekpere mkpụrụ obi, ekpegoro mkpụrụ obi ya ekpere mbụ ndị ụka according to ntụ ha si wee kweta n'ụzọ omenala. Abịakwana bụrụ ekwu na be ha o je gozuo ike. Kere ife na-ekwuzi, kere ife ụka mere something with ịgbafe. Now ngwa isizie na-eje ụka ebe ha na-asị na ndị ụka ha observe culture and tradition, isizie na-eje ụka iwe je mụrụ nwa mmadụ, nwunye ya ahụ wee nwụọ, eje na gwa ndị be ha wee je tinye na mọchụarị. Olesi na ibi na taụn, ibu na ibirigodo na taụn, ọ bụrụgodo na ije na tinye na mọchụarị, ya atụrụ ha ụga gwa ha na nwa ha nwaanyị nwekwara ka iwe mezuo omenala Igbo ahụ. In fact, ọ bụrụgodo na ibi na taụn, ihe amakwa ụdị famili ị na-anụ nwaanyị o, bikos na ha ya akpọ onye nke ha n'ebe ahụ kwe ya bịaba be onye ahụ ya abịa nọrọ ya eweburu ejeti na mọchụarị. Ịchịkwa akwamozu, ihe eje kalụ ha akwamozu akọdịdị ntụ usoro Igbo si wee dụ. O nwere ka esi eje aka ozu nwaada aya akpọ oku denu ilu ebe ahụ egosi gị ife ntụ ha si wee na-eme ife, imezuoru ha ya iwee ka ozu nwaada. Ndebe nwaanyị na-play critical role na the burial of nwa ha nwaanyị behu omenala Igbo a na-eme ya eme. Ọsọkwa enye wụrụ pastọ, ihe akpọ oku enyi na ọgọ, all culture and tradition. Igwe na-ewu anyị iwu igwe na-eje ụka, mana ọ na-agba ọfala and mmọnwụ na-agba. Ọ na-echiwe fada echichi, ọ na-echiwe ụkọchukwu echichi. Can you feel to say about this? Can you tell me that single omenala Igbo ndị na-eje ụka adịghị eme? Achọrọ nke ịmalụ, achọrọ nke ịgwa m ka nghọta. Eji ime ego nwaanyị, ọha mmadụ niile na-awa eje eme ego nwaanyị. Nwoke bịara ịnụ nwaanyị aya esoba jeme ego nwaanyị. Ọ dị na omenala Igbo, ndị Igbo na-emesi wee ruo taa. Ma Pastor Jeremiah, ma Prophet Shadrach, ma Bishop Hezekiah, ma Bishop Emmanuel, ma Apostle Jacob, ma Brother Paul, ha ncha niile mezuru omenala niile mgbe ha jere nwaanyị. Can you tell me why? Usoro esi anụ nwaanyị ka onye ọbụla si anụ nwaanyị, you cannot jump it anywhere. O nwepụghị onye jọmpụrụ ya na ije ịnụ nwaanyị. Ọsọkwa nya wụrụ na ndị mmụọ ozi wube ka ha na-anọ mecha meeting wee nya Jizọs si n'eluigwe zidata ha ala ndị aberu na ọ na-asị your sitting room mee meeting before wee jewe ebe ha na-eje. You cannot jump it, you must do it. Ana niile aka wepụtara okwu alụsị niile agwago m unu na ana edoketara na Nnewi a alụwe factory, enwere ike ịlụwe factory 10, mana ebe a ka okwu edo jee na Nkwọ ilu ebe ahụ ife okwu edo ezemewu, jee n'Oli Agbọ ilu ebe ahụ ife okwu nke dị ebe ahụ, bịa na Edo Nwambala ịbịa ebe a ife okwu nke Edo Nwambala, pagharịa n'ebe niile. Olulu Eke Ekwulọbịa emere consultation ewee kwuo na ebe ọ na gọọmenti project chọrọ ịga ebe ahụ na ya akwagharịra arụsị a na-akwagharị mmiri to another place, na ya emeni na onwelu culture and ife anyị eme wee bugharịa arụsị ahụ wee buje arụsị ahụ ebe ọzọ. Ndị n'ebe ahụ ma onye do in charge of arụsị ahụ kweta at first
ha kwuo ife niile a eji wee gbagharịra alụsị ahụ ọnọdụ ọzọ. Ndị contractors ndị ọcha bịara ilo provide ya ife niile ahụ to them. Now a lot of ndị sịrị na omenala wube ha ka ọ kwara ụzọ wee pụta ka ha bịa gba gọọmenti mgba. The end with that is the rest with the history. The rest with the history. You see, so meaning na gọọmenti bịalụ n'olulu eke ekwulu ọbịa ịbịa fụ na roundup na flyover bridge ha na-alụ ya bata ebe ahụ na ndị ọcha bịara iru ile ahụ aha akụ mmụọ be ha amaghị ife wa alụsi be ha bịakwala ebe a approach the locals abịalube ha gwa ha kere ife ọ ya ete ka iji wee kwala alụsị a ụzọ ebe ọzọ ka ebugharịa alụsị a buje ya ebe ọzọ. It means na Governor Soludo ma ndị ọcha respect the fact that this is tradition and na ha mana according to tradition na onwelu ntụ a esi wee bugharịa alụsị a na-ebuga alụsị ebuga asụ onye Igbo egotabụghị a na-ebuga alụsị ebuga a na-akwalụ mmiri ụzọ kwagharịa mmiri ahụ kpoje mmiri ahụ ebe ọzọ mmiri ahụ esi ebe a pụọ jedọla ebe ọzọ ịnụbụghị ọ na onye Igbo olubụgholu na ịnụ ụdị ya onweghị ebe mfugolu igwe a na-enyeghị ala obi n'ala Igbo taa. Ọsọkwa owuru pastọ, ọsọkwa owuru bishọp, igbughe ewu ana obi nwanne ana obi ahụ ahụhụ ngụ nwe ya ịbụ na igogodo ana iwugodo onye mba ya go ana na Nnewi ihe egbu ewu ana gụrụ iwe egbu ana ka egbuo ewu ahụ gwusi ọbara na ana iwu ahụ na ya ọkpata fit ịchọ igburu ewu ahụ kwe ha ka eje gbusiere onwe ha mere onwe ife ha na-emere onwe. But the fact still remains that na ị ga-egburiri ewu ana ahụ igbu ewu ana ahụ ana-agụ and kọtụ enweghị ife kọtụ ya ekpe na yo ka m gwakwa eziokwu. You have to fulfill every traditional right that has to do with that land, even nke nna onye rughị enye before that land awụrụ anagụ nna onye gị ana igbu ewu ana nna ọjị ọkpara nwere ike ịsọrọ ya na yes ajụ ahụ igburu ewu ana isi na igbu ewu ana otilo ajụ ahụ igburu ewu ana isi na igbu ewu ana otilo so ndị asịrị na omenala Igbo na-echughụla achọrọ nke unu bịa gwa m kelu a single omenala Igbo wu ezigbo omenala that we Christians are not observing. Can you tell me? Can you be Can you tell me? Mmiri anyị na-eji egwu egwu unu na-abịa ebe a chụwa aja unu na-abịa ebe a gba fanta unu na-abịa ebe a gbusi ọbara anụ onwebụ onye nọkọta awụwo ndị si unu emezina onwebụ onye bịara ụwụ ndị si unu emezina yet mmiri iwu anyị niile enwe ọbara ọsọ unwe. It is nation bestowed on us by God, collective ownership. Ịsịrụ na ọha anyị niile enwe jee were emere private swimming pool ugwu jee were emere private swimming pool ugwu ka anyị malụ. So that the fact remains that churches and the traditional religion ha kwụsị n'omenala ha na-ekwu omenala ọ na-afụmụfụ ha for traditional religion because na that part ha na-achọzi ka anyị jee observe wa wee gọ mmụọ ọ ikpere alụsị achọghị m ịma na alụsị ọwụ omenala Igbo ka ọ na ọhụ omenala Igbo achọghị m ịma. You have the right ikpere alụsị as onye ụka enwekwara m right iwe onye ụka na-ejebe dibịa all decision m make onwe. But I am not going to come and impose it on you. I cannot. But I can tell you na nwanne na oke ị na-ekpe na ife a na-emeghị na ijekwa anụ na nke ezude na abagana na iru ebe a na ife a na-emeghị ya kwụsịgbo. I will not decide for you. Na alụ Jizọs dịka onye nwewu na onye nzọpụta afụbụ m onye chidoro egbe gbe ya nararịrị Jizọs dịka onye nwewu na onye nwe nzọpụta. Ndị niile na-alụgoro nyawu Jizọs wuwili nri ndị niile sịrị na ha analụghọkwasị nyawu Jizọs wuwili nri. As a matter of fact, agwago m ụnụ na that one is a matter of decision. I can decide this minute
that I am no more a Christian. It is a decision. I don't even need to burn the book Bible. I can take that Bible and give it to someone. But that is why the pastor because no, or maybe or if involved onya ka eji akpọ ndị pastor ka alụsị ngwu take a decision jebute. But at the end of the day, or your decision go take reach wee bupia ngwu ji aka akpọbata ebe. But it will take a whole community. It will even take miracle for you to use ebe mpụ na match ozi ọwụrụ wahala ọbịa be go feel ọjụ na ọya anasị. Mana Bible, I can decide here na this life. I can use a single live broadcast to denounce my membership as a Christian. One nwatakịrị na-aga ebe a were Bible a merie gift. Ọ nara ebe nne na nna echi gata bịa kene m amụbiri Bible. Ụbọchị mmeri wedding atọpere m gift ọwụrụ Bible. Mmadụ tiri Bible machie ya wenye wedding gift. Mmadụ na-etibe na ala amati ọha wenye Bible gift wenye wedding gift. Mmadụ na-ekechie n'ala okwu okpesi ọfọ were wenye wedding gift. Mmadụ ole so achọrọ nka mmala ebe wahala si wee pụta omenala ụka omenala o nwere onye jiri ije gọwa mmụọ. Pass your message to the people. Convince people the way the white people convinced our forefathers before they gave up what you are trying to go back to. Ha say you have value your ancestors. But nna kadundo, my father kadundo, my father nwelu a special seat ebe ọ na-anọ na church ebe anyị na-eje na Lagos. If no child do empty, mmadụ no me travel because afụ bụ homu ife nwere ike ime na by 5 o'clock ya na-ebu anyị niile ụzọ eje church. So now nna mụtara my father who is Michael jere ụka enirie n'ụlọ ụka enirie na onini ozu St. Mary's na burial site St. Mary's ebe a na-eni ndị na-eje ụka mgbe ahụ. Ọ wụrụ my dad wụrụ nna m. So nna mụtaziri nna m ka m mejezi na advocate his rights ebe mma na nna mụtalụ nna m anọrọzie quite alright but na nna mụtara m ka nọ ndụ. So should I now believe my great grandfather more than my father who transferred that identity directly to me? Should I? Onye inherited a missing group of company. Their respect instructions. Onye was the new CEO of a missing group of company. Sene ya their respect in my young gola mepelu company ahụ transfer that company to nwe. Emwife nwe nwoke nwezi the company keta nye instruction. Iju na ihe eme. Say no na ye transfer that company to him ke ya their respect. Does he make you a sensible human being? I am asking you. Go back to the ways of your father. Agwangara nna m anụ ndụ. Ụfọdụ ndị na na-asị go back to the ways of your father. Nna ha kachasịala ụka wee nwụọ ndị ụka bịakwa nye ha. Meaning that they are simply following the ways of their father. Mana ọ bụrụ na nna gị na-agọ mmụọ ife iruo na ịchọghọzi iso usoro ịgọ mmụọ. It is still your own decision because at the end of the day you have made your way another way for your children for them to follow when you are no more. You are their living ancestor. Or wouldn't you decide it is your decision. But don't forget that your root, the way to your root, is not the way to my root. The way to my root, physically, for instance, you look at St. Mary's, go along that side because I got a big king. He can guru ago. Let's go one nwoke. I got a big king. Where open mana I money can gas St. Mary's get an abadata. Or don't call the same way go out to our route. Man, you can get Lieutenant Junction or not Wobeha. Mama can abandon my route. Lieutenant my own.
anakpuo onye be mbọnụ ana-agbadakwa na dia root. Meanwhile, the feel ndebe nke anyị mmụọ anakpụsicha na be ha, ndebe mba anụgo anakpugo be ha, ndebe uche ndị anakpugo be ha, iwe rute be m. So different ways lead to our root, my brother. My root is not your own root. Nna m ka anọ ndụ ka kwụrụ chinchin omebodo 70 years. Ọ ka na-eji aka enyalu moto si Lagos nata Nnewi. So for nyanwe you take a decision ka kwụrụ na, why are you trying to tell me to disobey my father who is living? In a shock and disobey my father who is still very much alive, only for me to go and respect my great grandfather who died a long time ago. Munuko na anya. This particular program, I will end it now because my generator man Yovana may boom. I will not buy myself. But I had that money. Every case where do I had that money to the best of our ability. Now pass this message. You can them mother now what the ways to my root is not the way to your root. Follow the way. But I wonder all on an kaloka. You got to go. I wonder all on an phone. I wonder if you're interested. Reach ours the back to the ways of your great grandfather, when your father, who is your direct ancestor, Kanondo, Noludelu, Kamolondo, or now your father, which route to Kenya and preach in them one. It will be an ofekeic behavior that Nanamoramonafo, Balago Keke, and Joka. Is this your number for Motalumbeke, Mbeke, Wemotambu, Mbole, Wemota, Mbatike, Wemota, Mbike, Wemota, Joseph Namoron, you West no way ye prefer than Namonafo. It will be an ofekeic behavior because the direct ancestor Namotaramota, Nsi about what. Or Namotaria. So may end this program here. I will come back to this particular program because we need to start now and again going to this area of teaching. I have given you that before, but for the sake of people who feel like that we have shown these people, make your teachings in this way. Teach me what I want to learn. Teach me something I don't know about tradition. I'm not under obligation that I must follow your teaching. And I may follow it doesn't mean that I'm not wise. Except to the proof room that are you proving to me that because not a joker? You cannot say so. You want to go? So I want you to prove to me beyond every reasonable doubt why I should leave Christianity and go back to the traditional religion. I'm not Omenala. Only deceive with that Omenala of a thing. Traditional religion, our traditional way of worship. Or if you got to go because you are invoking a spirit. It is a religion. Now go so now go evaluation. Now it is also my way of worship. Yes, ofekeic behavior can only be found in Ezugo dictionary. Iberibelism can only be found in Locha Sokosha dictionary. Now, you have to prove to me beyond every reasonable doubt. Otherwise, I will end this program here. I will come back again on this particular topic. Let us focus on issues. Let us discuss this program along issue based. Let it be issue based. Let us go away from this personal and direct attack. I am not your problem. You are not my problem. Oblongo tiling moka on na mo moka. Oblongo. I don't have any problem with you. I don't have any problem with you. Let us go away from personal attack. Let us go away from instigating people, being rebellious. Let us stick to issues. Then all these things are go on Facebook.
it will end. Biko ndị niile join anyị ka ụbọchị taa mara anyị mma. Stay tuned when we come back. We will not come back. Ka nje gbata fuel within a short time. I may come back again or say in the evening. Dalukon.